ndị a bụ ndị Eha-Amufu. Ihe na-eme na Eha-Amufu. Eha-Amufu bụ ihe a n'ebe a. Ihe na-afụ ha kịta. Ọ bụ ihe ha na-ebe akwa arịrị maka ihe ndị Fulani na-eme ha. Na-ayọ ọha na eze ndị Igbo ka ha gbatara ha ọsọ enyemaka. Ayọ gọvanọ Enugu steeti Peter Mba ya gbatara ha ọsọ enyemaka. Na a na-ere epu ha na-ele nwaanyị anyị naanị ihe ọ na-ekwu maka repin a na-ere epu ha a na-egu ụmụ ha egbu di ha ile ndị a niile anyị ma na some of them bụ ndị aja ya ka si egbu di ha egbu di ha ị na-anụ ọ bụ ọha na eze ka ịnọ na-anụ ihe na-eme ihe a niile bụ ihe na-eme na Eha-Amufu n'isi ụzọ lokal gọọmenti. O nwere ihe ndị isi ndị politishan na-eme chairman lokal gọọmenti o nwere ihe ọ na-eme gọvanọ Enugu steeti o nwere ihe a na-eme so o nweghị ihe a na-eme ihe a niile bụ ụmụ nwaanyị a mafụtara n'iwe na-enwe ha ha too road block na o nwere ebe ọ bụla ndị mmadụ na-aga maka na gọọmenti achọrọ inyere ha aka so ha ma na onwe ha na-ebe akwa arịrị ka gọọmenti nyere ha aka ha na-ekwu maka repin ebe asị otu esi edu ụmụ nwaanyị n'ike egbu di ha egbu ụmụ ha ọtụtụ ụmụ nwaanyị ndị a na-ebe a kịta bụ ndị bụzi ndị ajadi ọ bụghị na di ha nwere ọnwụ chi mana ọ bụ ndị Fulani gburu ha ndị a na-aya ayịyọ gọọmenti gbatara ha ọsọ enyemaka gọọmenti Enugu steeti gọọmenti of Nigeria gọọmenti Federal Republic of Nigeria ndị azụ unu gbatara ha ọsọ enyemaka ihe a na-eme ha adịrọ ọzọ ha mma iwe na-egwe ha otu esi eme ha ọ dịrọ mma lee ha anya ihe a na-eme tata 4th of March 2025 Eha-Amufu ihe a bụ Federal Road bụ ihe a ha nọ na ya enwere ndị movementi na-aga iwe ha bụ ka esi eme ha ka esi egbu ha a na-erepụ ụmụ nwaanyị erepụ ụmụ agbọghọ mbọchị ihe ndị a na-agba ọsọ ihe a bụ ihe a na-eme ha na-ebe akwa arịrị ọga ha nọrọ eze ụmụaka ha nọrọ eze repin ebe niile ha kọcha Igbo ekwere na ha na-aha vesi Igbo ha kọrọ so ha na-ayọ ọha na eze ndị Igbo unu gbatara ha ọsọ enyemaka gọọmenti Enugu steeti gbatara ha ọsọ enyemaka gọọmenti Isi-Uzo lokal gọọmenti ka gbatara anyị ọsọ enyemaka ihe na-eme karịzịrị akarị ndị ha niile ndị kọmiti ha na-aya ayịyọ unu gbatara ha ọsọ enyemaka international community ha na-ayọ unu gbatara ha ọsọ enyemaka ihe na-emebi emebi agwaghị ha na-egbu everyday silently a na-egbuga about more than 100 this week o nweghị ihe na-eme more than 200 ka egbugoro last month o nwere ihe gọọmenti na-eme a na-egbu ndị a silent ọ ya mere iwe ji wee ụmụ nwaanyị ahụ mapụta iro taa ka road block na Federal Road ihe dị na Eha-Amufu ụzọ ihe dị na Eha-Amufu ha si na onweghị onye ebe ọbụla mmadụ ga-aga ka gọọmenti nyere ha aka ya bụ ha na-ekwu lelee vidio anya ile vidio anya ịfụ na ndị a bụ ụmụ nwaanyị Eha-Amufu niile bụ ihe na-ebe a ụta ka ha si tụcha road block na different part of the road na-aga na Eha-Amufu a sị ka unu nyere ha aka iwe ha bụ na a na-ere epu ha Fulani na-egbu ha Fulani Herdsmen na-egbu ha na-ere epu ha a na-emebi ihe a kọrọ n'ugbo edina ha n'iro adịna ha n'ime ọhịa ụta ka si egbu ụmụ nwoke ha egbu ụmụ nwaanyị ajide ụmụ nwaanyị ha erepụ ha eji ha n'ike ihe a bụ arụ unu gbatara ndị ọsọ enyemaka a na-akpọpụ chairman lokal gọọmenti ka ọ gbata ọsọ enyemaka eziokwu na ọ bụ nwafọ Isi-Uzo ya gbatara ndị Eha-Amufu ọsọ enyemaka a na-akpọpụ gọvanọ Enugu steeti ya gbatara Eha-Amufu ọsọ enyemaka otu ka ha si akpọpụ ma president of the Nigeria ha gbatara ọsọ enyemaka na nke ha dịrị iche n'ogenu ntị ọha na eze ndị Igbo nụrụ ya onye ọbụla bụ onye Igbo ga-enyenwuru ndị aka ha nyere ha aka ihe na-eme adịrọ mma biko nu. This is women of Eha-Amufu demonstrating the feelings, the demonstrations that the Fulani herders has caused in Eha-Amufu. You can see them crying, you can see them lamenting, you can see them weeping. They are bitter. Their husbands have been killed,
Their children have been killed. Their farms have been destroyed. They have nowhere to run to. They are crying to government to come to their rescue. Here they block roads and they say no vehicle will pass until there will be a government intervention. Now they have a sitting governor. They have sitting government who has never cared about the level of devastations, about the killings going on in Eha-Amufu. And the questions in their lip is, do they still have government that cares, that are concerned about their plight? Who in Nigeria has not heard that Eha-Amufu has been devastated? People have been sacked from their homes, farmlands destroyed, houses burnt, women raped, men killed in their numbers, and yet nothing has been done about it. And today they decided to come out to do this peaceful demonstration, to cry and say if government will not hear them, let the God of heaven hear their cry and intervene. Okay, good. I love the head. People, I should got it. If we're not going to do
Fulani. Okay. Kaya bom kero di undu mo kya karo ji bilang kule okay. Dulu di aha bundu. Aha bundu. Ini ko ka ga hadi. Ini pada. Ibu dia macam kan. Mama karo kale. Deke balo. Ha? Sana. Karo kale ke au eu ka heke ko di mali. Eke ju babu na jade ko ya. Okay. Ibu sele no mo special case. Ha? Kena mo di ho na ne be do. Isola do special case. Na le ko da ji ke le. Ale me ko test. Ko ko ti ne mo te ke ji. Ba mbo ko na se Voilà, dit. So, lui, il est so, il est à part dans le